ndụ ndụ bụ ihe ụtọ ọnwụ bụ ife alili kpom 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 kpodidi kpom Imo nwanne m bebi nta nwanne m magi nwanne m polikapụ nwanne m na nwanne ka mkpọ gị bagigo onye mbufu na Eliza nne m Poli Imo ga ije man. Polikapụ Imo ga ngere man. iriri na hanga hey ono yiba amagbuola onwe elesi lulu Like 2 days ago. Hey, Polycarp, already kwamma. Gilo kamba bla boja tamini isirikwa n'itite m n'ulo ma ọjọọ ebe nwune go na ori mma. Todo ogo chubu nke na onu kuchie mpaga nwaanyị. Onwe emere ibe. Akwazi ga school ejo na even akwari na village. Kema ka mma gejare. Mma m nọkwa n'ngwu atara nwa onwe ya na ahụhụ. Na-ata ya na-ata. Ọta ahụhụ dị anyị. A ga-eme na agha chichi hụrụ anyị kelee Chukwu. Anwụ egbuola anyị n'ụlọ. Ka ịkpọ kechara na uwe gị niile kọlọ si ugo kọlọ uwe gị kọlọ okpugo kọlọ agbagado ogo gbagado ekeleke ma ọ Krismas ga-eghalalụ iruru emena Mba nwere ife a na-agba. O nwefe mbịara iwere ọtago. Because next week nga anụ na Holland obodo oyibo. Hollandis I dey tell you. n'obodo Igbo niile Hollandis ka ị gaji hụ do ebe dị agha gawa. Be nwoke n'ọnụ zuzu mechie ego ọzọ. Ijego Lagos. Ifugo Abuja. Ifuje mụ na-aga obodo oyibo na-asị na nna gị Hollandia. Ịkazi obodo oyibo. Hey, Chineke nna agbalị ala. Ọ wee ekpere m na-arụ ihe niile. Chineke ji mkpụrụ ngwa ọrụ nke ọrụ ukwu ekpere m na-ekpere ọnụ ndị niile na-aga ije na-ayọ Chukwu si ya menwere ọnụ ihe ọma. Ọ bụ ya dị ihe. Ihe abịa ka ga nke mmeji maka nje gbaa gị mmanya ka ọrụ nke iji aka. Na anya fulugo ga na-ajụ ugo mmụọ na ara afọ ugo kwada. Ịma na okwukwe m megidere ịṅụṅụ mmanya. M na-aṅụ mineral. Adị m aṅụ nke na-aba n'anya ndị ka ọdọ hụwo njọ n'ihu Chukwu. Mineral ka ị na-aṅụ? Na-aṅụ biya. Biya bụ njọ. Nwere m asị onye gaji obodo oyibo ọrụ m n'ụwa na ịma na ọkpụkpọ okwu Chineke kpọrọ m ikpere ndị ogbenye ekpere na ndị na-aga njem. Ha chọrọ m ka isi kpere ala mechie anya gị ka anyị kpee ekpere ka Chineke nwee ike dogo. Ekele mmadụ Ijipt na grasi osepụlụ anọ nyere ego ịdị ngọzi n'etiti ụmụ nwaanyị niile ọ ga-adị ngọzi nwa afọ gị bụ Jesu Maria dị asọ nne nke Chukwu ọbụla anyị dị njọ ayọ kịta na obodo nwaanyị amị otodiri nna na nwa na mmụọ nsọ etu ọ dịzi n'ekite ekpe niile n'ụwa ebe amị biko Jesu gbaghara anyị njọ anyị zọpụta anyị n'afọ nke ọkụ mmụọ dubata Poli ebe m nọ ga-ekpefusi ekpere nwoke na-agha m gaa Poli Hello Bibi mu brother zada awumo sister mangi ebele mara mma kwuam ma so ngwa gị tag mazụ funkos azala funkos nne jemere funks ọwụ funkos ma hem jakpọ na funks ngala ugbu a ebue mara mma mbe baba zo funkos mbe baba biga na facing cap asun facing cap mbe ga na facing book be brazuma mbe meme friend nshebu enwete ga nga kwọrọ ndị ka ị ga-aghọtacha lelo azụrịala m legin niile nọ n'ahịa ebe na mara mma ihe mere n'ụwa anaghị ara ahụ iwe bịa ha so bibra ga ahụ gị makwasu ejighị legin aga chọọchị ejighị trọsa aga chọọchị abịa na chọọchị hụrụ chọọchị ha ọrụtụkwa ka anyị na-agụ na katidral ụmụaka ọwụtụkwa ya ka ebele ukosi ha ga ukosi ha so cheta egbe m na-echetali okoso ba mi me gisi kosi masu kosi okoso ba mi me gusu
kosi masị kosi ọkwanye tigele ihe n'ọwụ ya sụwa okosoba n'ime ha na-efeja ka ha na-ahịja ọkpụ ha sọ aka ha efe ọwụ give Jesus wipers msị wipers ọwụ ihe a na-eji agbachasa gbata ukwu numere nne m na mba nọ sistem ribaka ihe na-eji agbachasa gbata ukwu ọwụ wipers msị Jesus oriboshi Jesus eriele nshi nkwụwa m ha na-efeja alakikwara ka ha na-eji efe ọkpụ ha ịmakwasịrị evren ha a na-adịkwa ha eyi mgbe uru ala eji ha akpọ kot aha revren ha pastọ chetele mgbe nne chetele ya pastọ Chris Omenkelome owi ya nna gwakwanụ gị nwedịghị ihe ikwu ga-ekwu nkọt ọwa anụọla akwa m ihe ncha naghị amaolu brọda brok nkọt anụọla naga chacha ya pepụgharị ya Otito dịrị Jesu. agama akpọrọ brọda brokozari shumuduru ekwe kpọta ebu eru ebe bịa kọmpeteri gademe mechala ihe ọfọzọ Disemba abịaruo na Disemba fada katidral anyị na ụmụaka ya bịasị Imo, do you take my great as your last mother smiles? Nso I does. Imo sokana I done.
Any like baby, I'm big a mala. But I'm running in it. You're going to be there with the Madam, biko nye m phone go ka m ji mee call. Chineke kpọkwa go. Excuse me, wait. Ka ị gboro m ugbo. Ah, ị just kpọ madam. Any woman. Only come to compare na kpoke.
ị na-akpọ madam iwu anyị nwunye gị ka ị lụrụ mmanụ ị na-akpọ madam amụrụ m gị nwa ị na-akpọrọ m madam ị chụrụ ịgwa m na oke iburu ike nga ewu ha ka gị na-enwebere onye gị na ya dị ala ekwe ịnụkwu ihe ịnụbere gị oke ibiri agbọ dị ha ka gị na-enwebere gị nọ ebe Chineke kwesịrị ibi gị wuri egeme na-ezi ele onye ga-ahụ gị otu ga ya alụ ọgụ ele nwoke ga-ahụ gị n'anya ọma ya alụ ọgụ like this ala kwugbukwe gị so nwa bebi dị ka m young sisi dị ka m ka ilega ebe kwewutego ala kwugbukwe gị ebe ahụ ịkpara mma so nga m nọ akafela m ilu dị ka ọ gịnị ọrịa ka ọ na-ebịara ime gị shine akpọwa mmadụ mata Chineke bụ ụkwa ka ọ na-ebe ebe etutu shebe akpa ọwụdụgo kọsịrị ọwụ nka na-esi na-esi nka oku na-eme nwaanyị ga-aga tụọ nga ọ ga-anọ gị nnọọ nga lekwa ihe iyi ọtọ ọgụ were fufurero shebe akpa shiri gị vileji Chineke edobikwa ego ugwu ire na-esi ihe ọwụdụ m na-eme gị ọnwụ nka na-eme gị ihe awa alụrụ di na ọkụ na-eme agba ọbịa ịnwụ mmakụ ukwu ala atọ ọma Chineke kpọkwa agwa ọkụ dị mma nwetara m wee kpọta ihe bịa ebe ọka ahụ ozugbo gbuola ndị mmiri ihe eke enwedịkwana ihe eji akpọfe ya m ka eme were oke ahụ akpọ meji gị ebịa na-akpata eke bredi Lagos ọgwụkwụrụ oyi ego ole ha bụ ego ole 120 ada ebi ego ihe ọ na-arịala oke ọnụ ụlọ akpara aka ebe ego ụlọ akpara aka ebuchite ego ọnwụ na ngwa m Imo nwanne m Imo nwanne m Imo nwanne m Imo nwanne m onye na-elo gị n'oye onye ahụ were ọnwụ ma gị were ndụ ndụ bụ ihe ụtọ ọnwụ bụ ife alịlị kpom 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 kpodidi kpom Imo nwanne m bebi nta nwanne m ma gị nwanne m polikapụ nwanne m akara ọkụ be anyị onye na-eru n'ilo ọnwụ gbuo ya ka anyị were ndụ ndụ bụ ife ụtọ ọnwụ bụ ife alịlị kom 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 Isa honda chandula. Ụlọ ya. Nne di m kwara ojuka ahụ. Nne di m. Mam ya. Okay. Lepo na tinjiri ga. Gbala n'ogologo ụzọ. Ani dị isi. Ihe m hụrụ taa. Ele ihe onye ọbụla n'obodo na-esi ga-eche ọnwụ. Gịnwa ya m hụrụ n'ụzọ.
na na m so nwa agbọbịa m kpere madam nwatakịrị gị iri m ka ji ọfọ m ya luo m ote ka agụ mgbe ọ hachasịrị anya ote anya lamon ihe na-akpọ akwa agụ wụ lamon na bekee n'aha Chineke ewezụga na ọnwụ na m nwe onye ji ekpere na abụ ọma were ejisie onwe m ike were nkasi obi taa ihe akwa m na a na-akwụ ụkọ ụzọ ha ụda na mma na ibe m riri m Chineke agedekwa ọ dịkwa ihe ga-eme gị akwa gwara gị agwa na funkọs mgbe m gwara gị na funkọs gị a gwara gị si ebela na aghara aha ewe iwe bịa ha otu ihe ị ga-ahụ gụsụ kelashe onye ha na-eme ebele etu nwaanyị ha na-egbuli anyị na-egbu ha enwe ego m tụfuru taa ka ole mere anaghị ego na anyụrụ mamịrị n'ụzọ ana m ego ya mbụ pasa ana m ego ya ego m tụfuru taa ịbịa Lagos ọnụ dị very very expensive eziokwu m ọ dịgburu onwe ya na expenses ma Chineke nwa m ga-agụkwa abịa ya laa n'efu nwa m ga-ebịa ọbịa agakwa n'ụzọ ebe ọ na-akwado m akwado tụkọwa ego ana m akọ na briji Ọnịcha Chineke ekwekwana ihe ọjọọ ị ga-arụrụ m ndụ ewuliwe biko kamgbe ị bịara abịa na Lagos yarịgwule nga ịhụ bebi nta ịhụgwule mbụ egala akọ peteri onye wụ bebi gị egala akọ mpeteri akwa egala akọ mpeteri chekwa m agwa gị onwedịkwa sakramentalị jikọrọ mụ na bebi nta gị koso bebi ugwu nwata na-ebu nwa ahụ ya akpaghị ego nwata rele ka ụgba onye bịara ebu abịa ajụ m mla bebi nta nwata ere na oche ahụ ya akpaghị ego so ihe ikwugasị maka bebi nta ọwa eziokwu lele gị akọrọ gị sakọlara mmadụ chekwa m agwa gị ma esekere ma ede m ala onwe onye na-ama na bebi nta wu onye isi ndị oso nwata na-akwụ n'oso oso awụdụkwa ose ke nkịta osu ushi nwata na-akwụ n'oso nwata kwụ oso ya na-akwụ oso ya na-atara ego achị gara aga nwata na-akwụ oso lele gị agwara gị sakọrọla mmadụ nna m lekwa rie mee ngwa ngwa nga agachasị ahụ anyị rie nri anyị agachasị ahụ anyị unu gacha gị na onye so ihe kwuru so bebi nta ma ọ bụ nne bebi nta Margaret ele ihe na-agba mbiribiri n'ahụ ọwụnụ mme ele ka ị na-afọ m ụfọ mble ka ịfọ aka ebe iwu halọt iwu asawo emere gị eme akwụgịla kọmpeteri ele gị na-atụkwasị mashin ahụ lying on top of me anọkwa m ebu ehi ụra gị bịa ebu kọmpeteri mme tọgide gaghachi n'elu
mmiri tụkwasịra gachi n'elu ka imega m na ahụ ọwụnụ eleghị na-etu n'ime nwa ụkwụ m trọsis m na nwoke gị itunu nga ebe ị na-atụ ọgụ aka itunu eliwere alọgụ nga ihe ohi bịara Lagos bụ ịrụ ime halọt ịsụ ọ bụ ihe bịara arụ ekwensụ jiri gụkwara ngwa ọrụ ịdụ nwa ọhụrụ dị ka m na-enwebeghị ihe mma eweziga na m wuo ime o werelu ekpere na abụ ọma jikalala onwe m ote kpọma n'ime chukwu ka ọpa ote ka ị na-egide m ụda ghasara m ọnwụnwa rie m ka iyi kpacharakwa anya gị amadị m ihe m ga-asị gị ma anọkọtakwala gị nwa ahụ ya anwa gị bịa hụ m nso ọzọ ị ga-ahụ ihe m ga-eme gị trọsis m awụ ebe obibi gị ịhapụ ebe obibi nke m nsọ were m arụ aritmetik bịa hụ ekechiene m ya bịa kehe ya ala egwe kehe ndụ gị ihe ka a ga-akpụ ya nụgị enwere otukwu enwedị ihe mere ilegadi ya aka ga otigha n'elu utu ngwa kakejebe ihe imena kakeje nwa ọhụrụ dị ka m nọ tata nwa ọhụrụ nya ahụ amụbere na-enwedị ihe mma wụ njọ gị kpọrọ m bịa nga bịa na-anwajisa m oyi bụrụ ọnwa tigere m gị mekemega kpọkpụkpụ ndị be ahụ ọdụ mgbere Holy Ghost fire gbagbuo ogo ibire nwa ọhụrụ amụbere nya ahụ na-enwebeghị ihe mma bire m na-achọ ịghajilaga m n'ime ọnwụnwa ị na-akpọ m sasha na ịkpọ m sasha ụgwọ onwe m ebe ị na-aga ụgwọ onwe ahụ chukwu dịrị nsọ gị na-achọ imere ya a na-ekwe fopụla gị mega kpaga ahụ maka na ahụ ọzọ maka Chineke ma meri dị ka amụsị gị ịkpọ m ahụ ịmụọ bedu kpakpahụ m aka aga m eji ọkụ m nsọ te kpọpụrụ gị ndị mbara nke eluigwe ha were Holy Ghost firing mere ọka. Alright, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.